Ihe ọzọ na-ada agbagwoju ndị mmadụ anya na-ajụ, gịnị bụ ihe a? Ugocha, gịnị bụ ihe a? Ugocha, if I want to say I am busy, how do I say it in Igbo? I am busy. Even right now, I am busy because I am working. Ụfọdụ ga-asị I am busy. Asị gị nọ enweghị m efe. Enweghị m efe awa I am busy. Enweghị m efe bụ I don't have chance, I don't have time. Ụfọdụ asị gị eji m aka n'ihe. I am at work. I am doing something. Ọ bụghị I am busy. Anyị na-achọ mkpụrụ okwu ahụ busy. Kedu mkpụrụ okwu ga-ewe ha anya tụọ ịgba o mechikọta ogologo akụkọ anyị na-ada akọ, maka ihe ndị ọzọ niile anyị na-akọwa ogologo akụkọ enwebeghị mkpụrụ okwu nnọchitelu busy. Asị busy man, nwoke efe adị, ya bụ nwoke adịghị enwe efe. Mana ya bụ ofu mkpụrụ okwu ga-ejikọta ya, ga-achịkọ ya ọnụ, nwanne akụrụ ya na-eje. Maka na otu ọ na-esi na-esụọ ya, eji m aka n'ihe, anọ m n'ọrụ, eji m ọrụ, efe adịghị. Isi na efe adịghị, there is no chance. Eji m ọrụ, I am at work. Eji m aka n'ihe, I am doing something. Enweghị m efe, I don't have chance. Ha nche niile enweghị ha nche niile atụgharịkwa ya ihe ọ na-akọ I am busy. Mana kedu ka ị ga-esi sụọ I am busy ọkwụrụ ọtọ? Maka na ihe anyị ji were agba mbọ ka anyị na-agbadisi ihe ndị a, ịma na anyị bụ ndị na-asụgharị, ndị ntụgharị. Oge niile anọ m n'ọrụ ntụgharị akwụkwọ, isi n'Igbo jewe na Bekee. Mgbe ụfọdụ ọkwa n'isi na Bekee jebe n'Igbo. Ihe ọ na-adịkarị bụ isi na Bekee jee n'Igbo. O nwere ọtụtụ mkpụrụ okwu ị ga-ekwudo otu a. Ụfọdụ agatọkọ otu o si masị ha, mana ọ bụghị otu a nke onye ọbụla bụ onye mmekọba kwesịrị isi na-eme. Ụfọdụ naanị bụ ndị nkụzi, bụrụ ndị nkụzi na edemede, mana ha abụghị ndị nchọcha na mmekọba. Nchọcha na mmekọba bụ research and development, ma ọ kpọọ ya nchọcha na mwulite, research and development. Mụnwa bụ ọchọcha na omekọba. Ị ghọtala? Ọchọcha na omekọba n'asụsụ Igbo. Ya bụ ejighị m ụjọ pụta ije a. Weneye I am busy pụtara ụkọ efe. Ụkọ efe. Efe bụ chance. Mgbe e nwere ụkọ efe, it means na enwere limited. Mgbe ọ na enwere ụkọ efe, asị na ihe dị ụkọ. Ụkọ ọbara bụ na ọbara adịghị. Ụkọ ndụ bụ na ndụ adịghị. Ụkọ nri bụ ụgani, ya bụ na nri adịghị. Ya bụ ụkọ efe bụ na ụkọ na efe adịghị. Otu a ka esi enweta ya mkpụrụ okwu ahụ, ụkọ efe. Ya bụ nchọzi isi I am busy, aga m ekwunwuzi otu nwere ike isi I am tall. Otu a nwere ike isi I am tall, I am dark, I am eating. Ka m ga-esi kwukwazi adị m ụkọ efe. I am tall, adị m ogologo. I am tall, adị m ogologo. I am dark, adị m oji. I am busy, adị m ụkọ efe. Nwanne, ị naghị ya ịgwana m ihe ọ bụ. Adị m ụkọ efe. When I went to their house yesterday, he was busy. Mgbe m jere be ha ụnyaahụ, ọ dị ụkọ efe. Ọchịọha mba dị ụkọ efe, nke kpatara na ọ naghị ege onye ọbụla ntị. The president of the country is busy. The reason he doesn't listen to anybody. He doesn't listen to anybody. Kedu onye ọzọ? Ọchịgidi Enugu dị ụkọ efe, nke mere na anaghị enwe ohere ịhụ mmadụ. The governor of Enugu is busy. The reason he doesn't have chance to see anybody. True or false? Ọchịgidi, are you not busy? Ọchịgidi Akajike. Ọchịgidi Agajike, the executive governor. Ọchịgidi Akajike, are you not busy? Ọ na-ịdịghị ụkọ efe? Zanụ m ma ọ bụrụ na ịdịghị ụkọ efe. Ọ dị mma. Ihe anyị na-ekwu ugbu a bụ na ụkọ efe bụ busy. I am busy, adị m ụkọ efe.
ịchọzi ikwu ekwuo ya otu ahụ. Aka m nwanne nwoke Maazị Ugocha, onye na-ewetara gị asụsụ n'omenala Igbo. Maka na ọ bụghị ndị mmụọ na-ewepụta asụsụ na mmadụ. Asụsụ si n'ọnụ mmadụ were apụta, maka na Chukwu kele mmadụ kpọrọ mmadụ kwu ka mmadụ bụrụ onye oso n'okike, oso n'onye okike. Chukwu mere anyị oso n'onye okike, ya bụ ikike na ikikere ike n'imepụta ihe ọhụrụ. Chukwu enyela anyị ya bụ mmadụ maka ọdịmma nke mmadụ, ọkwa eziokwu. Nwanne, daalụ maka ntị igere anyị. Ana m ekele gị maka nkesa na ntụsa ị na-atụsa ozi anyị. Ka mbụ nwanne gị nwoke Maazị Ugocha, onye na-ewetara gị asụsụ Igbo tụrụ atị na nkụzi. O dewo.